ụbọchị ndị nne wee sị ka m jiri ohere ọma wee zitere ndị nne anyị ozi ekele. Ndị nne, ọrụ unu na-arụ n'ezinụlọ anyị dị iche iche dị anyị obi mma. Ndị nne, ọkwa n'unu bụ onu, nna bụrụ isi, ebujipụkwa n'onu, isi apụghị ikwudo n'onwe ya. Ndị bekee kwuru okwu sị na behind every successful man lies a good woman. Nke a wee bụrụ na ndị nne na-akwụdebe ndị nna, na-akwado ha n'ọrụ a na-arụ n'ezinụlọ. Mgbe na-asị ndị nne anyị, jidenụ ka unu ji. Ọrụ unu na-arụ n'ezinụlọ anyị bara ụba, akadimaka ole ghara ole. Ndị nne, ọ bụ unu na-ebu nwata n'afọ ruo ọnwa 9 wee mụọ ya. Amụcha nwa, wee banye n'ọrụ ịzụ nwa, na-apịcha ya iji wee hụ na ya bụ nwata bara n'ihe. Ọtụtụ ndị nne na-aga n'ihu ree akwa ha maọbụ ihe ha dịcha oke ọnụ ahịa iji wee hụ na ụmụ ha gara akwụkwọ wee bụrụ mmadụ. Nne agaghị eri ma ọ bụrụ na nwa eribeghị. Ndị nne, unu na-agbalị. Wee na-asị na ekekere ụwa ga-agọzi unu. Ndị nne, okwu unu na-agbalị hụ na ihe a na-eme n'ezinụlọ na-aga. Ụfọdụ ndị nne na-arụ ọrụ dịka nwoke iji wee hụ na ụmụaka na-ahụ ihe ha na-eri. Gị onye na-ege m ntị n'ụbọchị taa, achọrọ m ka ị mara na ọ bụghịkwa naanị mgbe nwaanyị mụrụ nwa ka ọ bụ onye nne. Dịka ị na-elekọta ụmụaka nọ n'okpuru gị anya, achọrọ m ka ị mata amata na ị na-arụ ọrụ nne. Dịka ị na-enye nwatakịrị ndụmọdụ, achọrọ m ka ị mata na ị na-arụ ọrụ nne. Ọ bụrụ na ị na-elegara inweta mkpụrụ nke afọ anya, achọrọ m ka ị mata na ị bụkwazi onye nne n'ihi na olileanya dị. Ndị nne ndị nke na-akwụkwọrọ onye kere ha, eji m ohere a wee na-asị ka mkpụrụ obi unu zuru ike na ndokwa. Ndị nna
echezoghịkwa m unu ụbọchị nke unu ka na-abịa. Echezokwala na onye unu nụrụ ọnụ ya bụ Nwaada Chisom Obinele. Ugo chara acha adịghị echu.